Akwa abatago. Akwa so n'ife a na-eme n'ala Igbo, akwa abatago. Ihe mere ndị iro, onwe ife ga-eme ụmụ Igbo, onwe ife ga-eme ụmụ Igbo, ụmụ Igbo ga na-eje na-abata. Ee, ifeọma ga-adị n'ala Igbo, ifeọma ga na-eme, ala Igbo ga-adara jụụ, ụmụ nke Chineke ga-alarịrị. Small talk, small small talk. I know you go come and can tell. Small small talk. You want to go go. I got to go go. Anọgidere m ebe ahụ ọkụwa 11:30 ụmụ ya na-akpọ oke Japan ọ na-akpọ m sị m bịa n'otego nọ na nke m na febigo almost 300,000 obi aka m kwuelu ma n'ọtata dị ọ na-aga na họteelụ m mgbe ihe niile wolokwu nna m bụ bụrụ moto ọbụ m wee jebe mmadụ esoro m ụdị afọ ka m nọ ụlọ 30 minutes egbe wee kpọtụ agba sekuriti dị na onye ọbụla agbaba ọsọ mfụka onye ọbụla ntị agba ọsọ mpụta ka mmadụ ibe na-agbapụkwa mụ ebe na-aghọta mana mụ ma achọbeghị ikwu okwu na fon dị na mụ mana ibe na mbụ na-azọ nwoke ọgwụ azọla gị ị ga-azọ gị na onye ọbụla nwere ọgwụ enwe ndị ego ibe na mbụ ụdị ahụ ka m ji wee mpụta ka mmadụ ibe na-eme akpọrọ m si na moto na mụcha ịgba ọsọ m ga-agba ọsọ ma ma afụgo ndị a na-agbagbu wee sị kama ekele ya moto nkwụ ike m maka ọ bụrụ na mụ nọrụ ndị agha agbagbukwa agbagbu oriri ọ dị home people n'ebe ahụ lie down nwere onye bulite ọtọ nwe onye kwụ ọtọ n'ibe niile abụ mana ọ bụrụ na achọ na abụrụ ma ọ bụrụ ibe a ka anyị ekwu ibe ya ekwu ya akarịa onye abụ anyị asị na ozugbo m bata ka m kpọta nọọ ndị kidnapa ka m bụ ibe me ndị wee soro ba wee debe bụ ka afụ na aka m dị ọcha onwere onye nri wee ego ndị ego ịbịakwute m mma enyekwa ahụ na m enweta ego ife mere bụ ka m save obi so maka egbe ndị abalị tọbụ ma chen tọbụ ma nke eji akwatu họteelụ ya bụ lọncha mana ibe dị n'ime ya bụ na ndị ba na-achọ bụ ndị menwere ife akpọkọ aba ndị eke ya na-adịwa mana ya ekwubela ya ga-echi abịa ka ya ga-esi na mbụ o nwere site atọ ma a na-anọkwa ndị a obi adịghịkwa mma mana onwe onye nji ụgwọ onwe onye nji ego na o nwere ife ndị a mere onye ahụ na nga na o yi ọrụ Anọ m n'elu m many have gone. Many have gone with about 20 years. Ọ bụrụ ebe m alụ many have gone. Mana ibe nche egwu ụlọ bụ na onye ọbụkwa ego mmadụ ka m riri onwekwa onye mmejọ wee nwee ndụ ụgwọ maka ana m abụ ụfọdụ ọsọ bụ nke nwa paasị na ibe ba ji ịkwụ wee hapụ bụ mmadụ 50 onye na ba chọrọ ka ekiri ya ibe niile dị ebe a ka e ghọta na ibe ba na-eme onwere onye nji nke ọ ka mmadụ ghọta onwere onye nji ife onye pụọ ka ọ kọọ ọfụma ọ ka nkọwa maka kamera karịrị Hey! Akwa so n'ife a na-eme o. Ndị Igbo, ndị Igbo, ndị Igbo, ndị Igbo, protect your own ndị Igbo. Unu protect onwe unu ndị Igbo. Ee, kwụsị n'isi owu unu imi, unu kwụsị isi ụmụnne unu imi o.